Ekenekwa m gị, Igbo ndị ọma na-ege m ntị. Biko na biko, ebe ọ bụla isi nweta video nụ, kabarụ share this video, because now I won't I don't see the reason whereby na unu na ị na-asị na ịbụ a man of peace, ị na-asị na ịbụ man of na-achọ eziokwu, na-ekwu eziokwu, na-ekwukwara ụmụ na like ime ihe ka o si ezi. Mana how will you condole somebody that will call on your live video, on your live program? Ọkwa onye na-asị na ọ na-agbasa gị ahụ. Mmadụ akpọ. This woman has called. This is the second time she is calling, if not her or maybe another person, but I don't know. First woman called and was ranting and was insulting nwunye Ezugo. Kpọgide, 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 kpọlichaa. Ozugbo ozugbo ọ na-aba na nwunye Akụ Zion, ị kọtụọ ya because na ị chọrọ. But you were there listening, you were there listening mgbe ọ na-akpali nwunye Ezugo. Ịghọtago? Ọ mmadụ niile ka nwunye ha ya pụta na social media? Ọ mmadụ niile? Why are they picking offense ebe that young man na nwunye ya nọ? Ignore that one. Ị bịakwa ọzọ, the same another woman called again, kpalịkwa nwunye Ezugo, kpaligide ya, kpaligide ya ka o si dị ya mma, kpalichaa. You were there listening to that call, to nwe ebe a na-humiliate nwunye onye ọzọ na nwere ihe o mee gị. Ifunugo nwunye Ezugo na social media ka ọ pụta kwuo okwu? Ifunubere ya dị ya. Likewise, nwunye nke gị, afụnubeghị ya ka ọ pụta kwuo okwu na social media. So how would you feel na ebe nwunye gị na-apụtabeghị na social media kwuo okwu, mmadụ apụta na-invoke nwunye gị n'ihe na-agbasara, ọ mmadụ ewelu maka saga ị na-agba online, ọ nwere maka okwu ikotoro online wee na-atụjelu nwunye gị okwu? You chekie ya. How will you feel? How will you feel na ọ bụrụ na mmadụ niile pụta na na-agwa gị okwu the same na channel, the same energy ahụ ndị otu gị na channel ebe nwunye onye ọzọ nọ to your own wife? How will you feel? Ghọtago? A sị eme nwoke ka emere ibi, obi adị ya mma. So biko, before na-enene this video, gwakwanụ ya, gwakwanụ Governor Eziokwu, si ya na biko, before na-eme anything dịka research about Kogi, gịnị gịnị, ihe niile mee na Kogi, Lord Lugard sị, Lord Lugard asịrọ, there are people nwere idea that thing far, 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 a long time. There are people no go na that location for a very long time. I don't want to say anything, man. One of the errors ọ na-aga eme is to trying to choose to trying to prove that history tọrọ mmadụ. How will you say that pipe Lord Lugard lay na ana tọọ most of the tọọ ndị nọ na Nigeria? How would you say that? When did amalgamation take place? Kedu mgbe o take place? Ị mara ihe mee na mmiri Lord Lugard ahụ dị na close to that resting place ya, resting house ya? Lord Lugard anwụkwa na Nigeria nke eji eni ya na Nigeria. Go and make your research very, very well. Go mara ihe bụ your research. Go and make it very well and remember what the Bible say. This is the preacher that goes around preaching to the preachers. Also know this, that another preacher is talking to you too, that is another preacher. The goal of every preacher is to win soul and to save lives, not to be going to other gods. Bible say that those that go after another god, their sorrow shall be multiplied. Nekwa anya ma na-ezikwa anya ma kwalụ mgbe i bidoro rufewe ndị mmadụ. Odozi osisi niile dị na Kogi State na-eje na Lokoja nwekwara ihe ọ represent. All those ant hill na Ligone na-emekwa ihe ọ represent. Our youth, we are too young ịma ihe dị before. At least that tree adịbeghị there when that tree, mgbe Lord Lugard na-achị. Lord Lugard left Nigeria for a very long time and he died a very long time ago, before Nigeria independence. So ihe ọbụla unu na-akpagharị n'ukwu osisi ahụ, ihe na-asa n'anya ma si n'ukwu osisi ahụ pụọ. Achọbeghị m ime video regarding that thing ahụ, mana ihe na those things enwego ndị nọ ya, enwe ndị nọ ya, nwe ndị ma ihe men. You cannot tell somebody history more than the person nọ their place. Yotago, ka ọ dịnụ. Ezugo, you are nothing but evil. Ezugo, you are evil. Ịdị evil. Bring ife na ihe Ogechi na-eme dị mma. Bring out your wife. Let your wife do the same thing. Ache nke ihe dị n'ụwa bụ na ihe ọbụla onye na-eme dị mma, anyị amụrụ ya, anyị mụta, anyị eme the thing. Put what she is doing in practice. Let her be an exemplary to your wife. Let your wife do the same thing. Ịma ama na ihe ọ na-eme adịghị mma, because ọ bụghị nwunye gị na-eme ya, ọ bụghị nwanne gị na-eme ya. You keep encouraging her because of nwa obere ihe ọ na-anwụtere gị n'aka iji atachi ọsa, and you keep encouraging her, na-lead ya into evil. Ezugo, the earlier you do what? You go and put your mouth in the language of shum. Go and put your mouth in the language of shum, because you are nobody. I was thinking the way you were making mouth, praising her, calling her Okarisi Okarisia. The same day she was apprehended by the police, that's the you this now, and you still came out and start bragging. Empty cocoa like you do. That's why if you watch all these people that are supporting Ogechi, all of them is written all over them. Ndago ndago. Ndị nke nwekwara nụ is something among them. Watch them. You see that na ha na-eme were ọnụ ya na-akọfara ha their atrocity. That is what you will see around Ogechi. Ogechi. They will tell Ogechi, "It's okay, enough is enough." Kwuo okwu ka nwoke si, no matter what, even if you want to hate me, I will speak the truth. None of them will come out. Na nke a sị na ya bụ Akụ Zion. Akụ Zion, shame on you. Woe unto you. You lured her into what she's passing through today. Akụ Zion, just look at yourself. The other time you posted your wife and you said, "Happy birthday, Lord." Nobody knows your wife. And you That's okay. That's okay. Thank you. Thank you. And you are there clapping for her, calling her one you puamo, Okarisi Okarisa. Woe on you, Akụ Zion? All right. Thank you. Thank you. Thank you. Thank you. It is not moment of saga. I have to cut you off. Getting ready to go to work. I'm telling you that if you're a mother, a working class mother in America, you don't have time to fight people. I just figured, this time I'm just getting ready to leave in my afternoon shift. Anyway, ana m asị onye ọbụla na-asupport ihe Ogechi na-eme ya kpọpụta kene nwunye ya. All these people, all these guys, bring your wife on social media ka o mekene o display kene this kind of attitude. I'm telling you, I belong to the Zion Ministry. I'm a member. Like, I have a branch, group six. Nnọne. Ogechi is not a member. Ogechi abụghị member ndị Zion. Ụmụ nwanne disguise ọ chọta okwu ka Zion lụọrọ ya ọgụ. That's what she's doing. So my brother, ihe nna chi gwa gị wụ, go ahead, whatever you are doing. The only thing I'll tell you is, operate in secret, in secrecy. No, Do no. not say Harass. Anything. Yes, please. Whatever you guys are doing to cut her excesses is okay. I believe she has mental problem. That's why she's, but because no reasonable woman, no mother, I'm telling you, if my son comes out tomorrow, say no na gelota nwanyị ebe family Ogechi or whatever, I will tell him, "Son, I will discuss out," because nobody wants that kind of a woman in their family. Nobody. All of us, we operate in secret. Imago, my husband will always tell me, a woman is to be seen and not to be heard. As a woman, ịpụta ịnọdụ na ugwu gị niile bụ di gị. Ịnọrọ a na-ahụta gị. Ọ Di bụ gị ka a na-anụ olu. Di gị wụ onye Ọba, abi? Di m bụ onye Ọba, yes. Ndị Ọba the great. Ndị Ọba the great. For that man to tell you that kind of thing, he's a great man. Go and tell him that I say that Governor Eziokwu loves him. Na ọ ya adịrị ya na mma. Amen. Amen. And ya bịa bịakwa bịa lụta gị iwe onye Imo. Yes, I was Olileanya ndị Imo. Yes. Ọ ya adịrị gị na mma. But today, once they just call him, I want all the threats. Do not pay attention to all this. These are just empty threats. I know. From the other young man, ọnụ ya raka raka kanda kanda ndị Yoruba. Ezugo. All these people are just pushing her to her doom, but she doesn't know. She doesn't know. Ya ka Ezugo kpọta nwunye ya, he's married. Ya kpọta nwunye ya ka ọ bịa mere ihe Ogechi na-eme. And then see, ka ụmụnne ya na-ekwu ya n'aka. Any one of them na-eme ihe a na-support Ogechi, bring your wives. Let your wife do what Ogechi is doing on social media. And then be proud that you have a sister and call her your sister or whatever you want to call her. I don't know. All I know is that we are here strongly behind you. Do Thank what you. you know how to do. JPAC is a good person. I know all these things are just, when you're angry with somebody, you can say a lot of stuff. When I know JPAC, most of the things they're accusing him, he didn't say it. It's just that the woman likes fighting. She likes to make money through saga. I'm not money making the money because if she's actually making the money, she don't look like it. She came back from America like that? Huh? Oh Lord have mercy. My brother. I love that. I love that. Did you say huh? Uh huh. Huh? With all those thrift store bags, those buses. Oh my God, we all live in America, honey. I live in. Go take a look at my picture. See, I live in US. I live in Los Angeles with four kids. Oh, that's good. And I work. And my arụ ana m aga school. So onye ọbụla anyị maka schedule anyị si dị tight. No busy mother have time to start fighting people on social media. I agree to that. Please don't leave this call without saying huh. Aww. I love the huh. Goodbye. Thank you. Thank The you. Lord will continue to bless you and protect you. Thank Okay? you. Thank you. We God are bless all you. one. We're all one. God bless you. Remain blessed. Have God- a good evening or good day. All right. All right. Thank Bye. you. Huh. Bye.